Igbo ekele m ndị Igbo ibe m ụbọchị mara unu mma. Ndị Igbo ibe m amakwa m na ha ndị mmadụ dega na comment section that a lot of them take it serious. Egwu nke wee eziokwu nwa ọwa onye nwe Imo ama ha na o ruchala nke level itret ndụ. Anọ m yesterday one particular number hide na-akpọ m, ọ kpọrọ more than 100 times yesterday. Some say no, ka mmagwo onye na-akpọ m here. Nna ọkwa na WhatsApp call ya na-akpọ. Me pick your call. Ọsị m nakwa onye nwe Imo masị ọsị na onye nwe Imo na o ji like ya mụ na-eso m for so many years. In fact, na mgbe o bidoro follow be mgbe eji bara na-egwu ndị mmadụ wayo. But na ọhụrụ na m pụtara tibe mkpu kwụsị ndị bad agent ji bara na-egwu ndị mmadụ wayo. Which na ọmụ oge anyị mere one agent arrest na-apụrụ mmadụ ha million o ji emeri akwụkwọ. And na ọ makwa oge eji Burkina Faso egwu people wayo na ọhụkwara ka m si tibie mkpu even to extend na mụnwa jere Burkina Faso ime video ịgwa ndị mmadụ na-enwe ọrụ dị na Burkina na so na ha mere ya ala ọvụọ m. But na lately na mba bịa emebe video gbasara Ebuka Obi na ndị ha weghị iwe na onye ka ọ gwa m ka eweji okwu na ọ bụrụ na nkwụsị ime video gbasara Ebuka Obi na ọ ga-edelete m na ọ gwachakwala m na ha last warning ya cut off phone. Onye ha m opportunity ikwu okwu msị mba na aga m eme this video. My brother biko ama m na ị ga-enweta video na ị na-watch ya. A sị na ị nyere m opportunity ịjụ gị ajụjụ yesterday aka m ime video, but ọ dịkwa mma na m mere video ka ndị ọzọ sorokwa mara ụdị problem some of us na social media na-efesi maka ihe anyị na-ama ha. Ọ bụrụ na ị ga-akpọba onye nwe Imo na ọ bụrụ na nkwụsị ihe gbasara Ebuka Obi, kedu ihe Ebuka Obi mere gị na ị ga-edelete onye nwe Imo? Nsị na m ga-eme this video ụwa niile nọ even onye nwa ka esi ewepụta hide number enwere ike itire m na comment section ka m wepụta this number tụọ ya ụwa niile tinye aka kpọbada boy even ka ndị owo ọrụ ha nwee ike tinye ọnụ n'okwu a, because for the fact na esi na ịlọvụrụ onye nwe Imo and ịlọvụrụ ihe m na-eme and ije wuru onye nwe Imo iwe maka na m mere video maka Grace so Ebuka Obi ya eru ka isi na ị ga-edelete mmadụ. My brother, you nwere ike wụrụ my senior brother, you nwere ike wụrụ onye m tọrọ atọ, but I have to tell you this. Tufu gị kpọba mmadụ ibe gị asị, tufu gị atịba imegide mmadụ ibe gị, trayịkwa dị ga-ewel mara ihe onye ahụ asị mere nke a, bụ ihe ahụ asị o mere bụ o mere ya n'eziokwu. Maka na ewerela nwayọ check here the life of Evangelist Ebuka Obi from the one m bidoro na-ahụ program ya. Enweghị ihe m ga-asị na Ebuka mere m. Enwekwa onye nọ n'ala Igbo ga-asị na Ebuka ji adọga ọrụ ọ na ha ma abụọ ji adọga nwaanyị ụdọ. Rather na Ebuka Obi a na-ekwukwa somebody na-enyekwala ma ndị Igbo job na chọọchị ya, nke ha wụrụ one. Ebuka Obi unu na-ekwu enwere a lot of guys ndị ọ zụga n'akwụkwọ. O nwere club ndị Igbo, some of ndị Igbo nwere talent na-agba bọọlụ gbaga bọọlụ n'ime ya. O nwere ike asị na onye nwe Imo nwere opportunity mmadụ itinye m n'ezigbo club. O nwere ike the level of football m na-agba mgbe m dị nta ya. O nwere ike na-agba Chelsea today. But asị m Ebuka Obi unu na-ekwu mepere club for ndị Igbo ma ndị Nigeria na-agbakwa bọọlụ dị ya. So enyochala m anya enwe anyị ọjọọ nwa amadi ya meghe anyụwawu ndị Igbo. So gị nwee bịa ịkpọ onye nwe Imo after the comment, because a lot of you guys dey threatening message mana my inbox, don't do anything about Ebuka Obi, onye nwe Imo, we hate you, we delete you, we do this. Tufu gị bido soro ndị mmadụ atịba, try ya down, sit ya down, check onye a unu na-achụ kedu ihe onye a mere. Maka ịhụlanị maka na onye nwe Imo post ihe gbasara Ebuka Obi ịkpọbala threatening message. Ama m higenere ba ịkpọ mmadụ ibe gị asị na ọnwa niile anyị so onye nwe Imo mere ichefu oli overnight because of na onye nwe Imo posturu kwuru ihe gbasara Ebuka Obi. M sị gị nwanne, ị ga-adị careful n'ụwa, because m ji sị gị na ị ga-adị careful ka ị hapụ ịnwụ ọnwụ edebere another person. Ị ga-ahụ na ndị mmadụ kpụrụ ofu onye asị gị kwuru maka ndị ụwa kpọrọ onye asị gị tinye aka kpọọ onye ahụ asị without getting the fact ndị ụwa ji kpọọ onye asị. So this message m na-eme biko ụmụnne m, ọ bụrụ na ị lọvụrụ onye nwe Imo biko tinye aka share ya ka anyị nwawu ndị Igbo nwee hụ na-ahụ onwe anyị n'anya. This katakata anyị na-agba ndị Hausa enweghị ha time, enweghị onye Yoruba nwere time ebe ịchụba their own.
but ama nwa ya anyịnwa Ndị Igbo ime 99 good thing one thing i mere ha ewere ya kpọga asị ọ gụchitere ha ndị ọsọ onye nwe imo mere gị kwuru enweghị Ebuka Obi mekwara m rather na ahụrụ m Ebuka Obi dịka somebody helpụga Ndị Igbo. Yes, spiritually na ọ na-deliver people. Physically ị na-watch program ya ịhụ ndị ọ na-ebidere business, ndị ọ na-enye 500,000, ndị ọ na-enye 1 million. Ọ wee ego ndị mmadụ nyere ọchụ ya sị na onwe onye ọ ga-enye, ndị ọ na-akwụrụ ụgwọ school na ọchụ ya sị na onwe onye ọ ga-akwụrụ. So why will you hate him to extend ịbịa threat bụ onye nwe imo maka gịnị? Na ahụrụ m ihe ọma wetara n'Imo steeti the big board mee video si na anyị nwawu Ndị Imo dị happy inweta ya gị threat bịazie onye nwe imo. So biko ọ bụrụ na ị nweta video ụmụnne m gwa m location ị shall watch onye nwe imo, tinye aka share ya this video tufu gị kpọọ mmadụ asị na ị nụrụ na onye a mere nke onye a mere nke gbalịa dig ya out ya ha sị onye ahụ mere owe eziokwu. Ekwula maka asị gị kpọọ mmadụ asị maka gị nwa na onwe gị kpọrọ mmadụ ibe gị asị. Enwekwa somebody nụrụla ihe nwere ike ọnwụ ihe i mere ya ekwuru ya akpọ gị asị somewhere. We are matured. Mma pụta bịa babara gị mba for the fact na esi na ịlọvụrụ onye nwe imo biko that love ị nwekwara nga m na eluzukwala ehetekwala m maka na maybe na alọvụrụ m Ebuka Obi. Don't hate me because enweghị ị ga na ihete mmadụ ibe gị. I respect humanity, I respect human beings. That's why I will not insult you for the fact na ị mepere ọnụ cheda 1 or 2 or 3 isi na onye nwe imo metara were nke ahụ gbagharaba njọ m were ya na love ma ga-edelitikwele m ma ga-egbukwele m nwanne m ịsụkwa m gbuore gị ikpere n'ala ma egbuore gị. But mara na Ebuka Obi some of you na-agbawo enweghị akpụ ihe Ebuka Obi mere unu, enweghị anything na Ebuka Obi mere unu. Ịbadebe Ebuka Obi with your junior sister, ịbadobi ya nga ọ dorugo nwunye nwanne gị onwunye gị. So biko nwanne m unu ukwu na-aga ngị onye ọbụla postụrụ Ebuka Obi na unu ga-eme ya nke unu ga-eji ya nwayọ na anyị nwawu Ndị Igbo gbuchie uche onwe anyị ndị iro anyị achị anyị ọchị for the fact na enweghị ọmụ ichetarala onye nwe imo mere Ndị Igbo. Biko nwanne m ama arịọ gị ya dịka arịrịọ iwe gị dị ọkụ ya dajụọ cool down follow go na Ebuka Obi 1 month watch ya program ya ama m na ị ga-ahụ reason ị ga-eji like ya because before na ama watch bụ Ebuka Obi but the more m na watch ya the more ọ na-agụ m watch more. The more ị na watch Ebuka Obi the more ị na-amata the man more. So biko nwanne m ka unu kwu na-aga ngị na onye ọbụla postụrụ Ebuka Obi na unu ga-eme nke cool go na down watch nwa amadi ya go no 1 week ị watchcha video nke gị watch nke ị ga-ahụ na ị ga-fall in love with that man. Ọnwụ ojiche kwa ụwa aka ike nga anyị hụrụ ọ na-ama njakịrị ya ọgwụkwala ya achị ya ọgwụkwala because onye na-ama ha nga na-eli mmadụ ga-evu ya. Ndị Igbo si na ọ na-eshi na isi ka ọ gịnị vụrụ. So biko don't hate me because of na I love from Ebuka Obi. Don't threat my life because of na I love from Ebuka Obi. Don't do it. It's not good because gị nwa na threat na ndụ mmadụ iji ha nke gị n'aka ọsọ Chineke dị n'eluigwe onye ji ndụ mmadụ. So gwa m location ị shall watch onye nwe imo ehetekwala mmadụ ibe gị maka na asị na-emebi ihe ka mmadụ hapụ ijikwa asị gbọọ gị na nwe gị hetere nwa amadi ya asị. Ụbọchị mara unu ma gwa m location ị shall watch onye nwe imo. Today wụ Sunday. Today's date is what? 13th. Today is Sunday 13th 2024 ka onye nwe imo mere video biko nweta video share ya ụbọchị mara unu Ndị Igbo ibe m. Cut.